Wabena the son and the that work on the egg in Manamasi. So life. One me while them and I get in Nigeria, them and I get you. Oh, Muna, madam, and I get in. But it's on them and I get in. One of them work at them and I get in. One of them way at them and I get in. And a man I get in. Adam and I get in. Who are going on in here?
na-eme na nkịtị ọbịa na-eje m igwe na-eme na nkịtị nụnụ onye na-azụ ọbịa na-eme na nkịtị onye na-alụ ọrụ mgbe na-eme na ha nkịtị onye na-echekwa na-eme na nkịtị kwumigbo oji agwalu mmekene onye moji agwalu nwere ma oji agwalu mmekene nunu onye moji agwalu nwere mbụ oji agwalu na-adị eme na nkịtị oke osisi na ọnụ mekele onye mmadụ oji agwa ọrụ onye ka ị na-adụbinizi ya egwu manaba gị ndị acha ebizeli onye ka anyị na-ekwechiri ọjị oji nwa agwa ọrụ kpada ya onye mọji na ọnụ meke na-eyi oji ịma na ada emela nkịtị ọji agwa ọrụ bụ oke osisi omeda ka gị si bi elu gị ọji agwa ọrụ nwanne m omeda ka gị si bi elu gị ọji agwa ọrụ nwanne m oke osisi na meke na-eyi ọjị daalụnụ ọjị agwa ọrụ oke osisi egwu ka m na-eti obere alịtụ nne na mmadụ ka ọzọ egwu ara obi na-agụ ka mbido egwu anyị ji ekwekara mmadụ ka ọjị agwa ọrụ oke osisi odozi mbịata ka gị si bi ụwa ogwu n'inye ma abụọ da ị ga-adị ka echi n'ime ọgwụma na-eji ada akụrụ akụ so life oji na ọnụ meke na-eyi onye ọma obido egwu oji na ọnụ meke na-eyi nyinya ken ọlụ nwanne m oji na ọnụ meke na-eyi ọjị si mụmụ kele n'ebe elu ọdọzọ onye chiri ụnyaahụ elu nyinya ken agwa ọlụ eke ekingi nwanne m na enyi ya injinia daalụ n'ụmụ onye m injinia m mekele na-alụ ahụ belalịsọnye na-abịara ebe ewu igbo obele nri na-agwụrụ ya ekwuo nne m injinia ken agwa ọlụ ọrụzi ndị a ka ị ga-atụ aka gị ma bọda ị ga-adị ka eji ala agwụrụ ahụ asola mp onye mmaji ọnụ agwa ọnụ nwanne m egwu m ka anyị bịa onye mmaji ọnụ agwa ọnụ nwanne m egwu m ka anyị bịa o mmanwụ pụla akpa ya abụghị ọzọ ka mbido egwu ọrụ ochi na-emele n'ụwa ga-eme ọbụ mmadụ na-eme ọrụ ochi mere n'ibe ejọ ọnụ mgbe ekene eke eburu pati nwanne m ahụ onye ọma na ya dị n'ụka echi ọ jisi m kele gị oge osisi gasị m kele gị omete ka gị si gị onwe gị obele adịsọ nne ma mbịalụ egwu m ka anyị bi ụzọ bido egwu agbara ọkara na ewu onye n'ụwa belata ya manye nne ahụ nwanne gwụrụ onye na-azọ pele eme na nkịtị
Okafọ n'ala o ebido bigi nwanne m na-ekele nmi ọnụ m ekele ejiri ya nnekwu ọnụ ebido bigi nwanne m n'indi a ọnwa bụzizie ji chụọ aka nụ ịma na-eze mana onye puliri ome otete ka gị si nwa na-alụ ọgụ Chukwu gozie gị nwanne m na-alụ agụ nwanne m na ịga dị ka echi oho nwanne ịmago na echi na ọ na-agwụrụ agwụ echi a na-agụrụ n'igwe ka nne bụ ụwa n'elu onye ọma na-eso nne na-alụ onye ọma so ndị Okafọ na-alụ Tony Okafọ nwanne m na-alụ ahụ n'ụmụ na-ekele Tony Okafọ na-alụ ọlụ onye ọma na-eji nye na mba ekele m o ji nye ọnụ m ekele Tony Okafọ na mma ọbụrụ jenụ onye ọma iji na-ere bi ọrụ m ya-ata ka isi gị ụwa gị ọrụ ndị a kịda atụ aka gị sola ebubi agwọli bọọlụ ụmụ ekele agwọlụ bọọlụ onye ọma agwọlụ n'ụmụ ekele bọọlụ ifesi mmanwụ bụrụ je agwọlụ bọọdụ nwanne m ebido m egwu mmanwụ bụla abanyela egwuru anyị ọkele ka na-ebu nwa eke edọnụ nwanne m alụ dọnụ nwanne m ekele m iwu mmanwụ bụla abụọ ya mbeleba ekele n'otu gani daalụ odigbo ọnụ m ekele ịhụnanya ya enwe egwu na ya ogbebuzo na ọnụ m ekele ugogbuzo n'ụwa ka ọchake omụzi anụ m ka gị si bịa mụzi mana m nwa eze ka nke si nwe bịa ugogbuzu ọnụ ọnụ ya achakere odigbo nwanne m ekele m ọbalị mụ n'ọnụ m ekele enwudeze agwa m udeze dalụ ha ọbalị m nwoke bụ nwanne m ọbalị m ekele ọbalị m otete ka nke isi bi ụwa gị onye ọma ọbalị m onye ọma ọbalị m ọbalị m mere m ọgụ wee karịa aka bụlụ ọgụ wee nye nwanne ya wee magonu na-ezuru oke macha wee zuru ọkịcha nwanne m ọbalị m eji na-egwu ekere mmadụ ka nwibe Mozis n'ụmụ a abụọ dị ga adị ka eti nnu ọdozi ndị akịda atụ aka gị ma abụọ da enwibe ọnụ m ekele enwibe Mozis nwụ n'alụ ha onye ọmọnụmanụ ya na-alụ ọrụ wibe Mozis n'alụ ha enwere m oge o si nwee bịa onye ọma na-enwe ibe Mozis na ngwa anụ ọba Mozis na ọgwụeme naanị nwe ibe Mozis wee iru adagosi nwee belute anụ ọba Mozis ọ dịgo mma ọkwa ndị aka gị na isi ya ọdozi ndị aka gị nyere jụ aka onye ọma nwe ibe Mozis naanị nụmanụ nwanne m onye ọma nwibe Mozis n'ogwueme enwibe Mozis na-ege na-agwụrụzi m n'aka ọnọba Mozis na nwa enyi nwanyị ewe ice
Favorite mechanic. Favorite mechanic in Anu. I'm going to see nothing over. Gonna boy in Anu. I got you no for there. One word you no for there. Give him one dog for the well, you're more polite in I'm polite in the Ghana for the Monaco. And when you walk with you, woman, I live on the Lambeck and I go out of every weekend. All kind of ice. One was a kiss, all the songs are kissing with ya. We can only make a name with fire. One never look at you. All the songs are kissing with ya. One never look at you. You're going to go. I'm with my own Lego Lukengo. And only Lego Lukengo. Remember, Lego Lukengo. Lego Lukengo. Where I am like a mountain. Why are not talking a man and get it? Oh, yeah, I'm not well, man. I get it. Oh, good, I'm good, man. I get it. Oh, when I'm bad, man, I get it. There's a woman making a wood over. There's a making a wanna make a name. A woman can live there. There's a query and on the make a query. A woman can live there. Morning, when that I was in the Guerra non make a Gueria. A Gumukan, what Medana Mukan, Gueria. Gumukan, Belude. I can log on when you want me. And I did Sunday, I go. Take a Guerra and I know come home, Gueria. And I did Sunday, I go. Morning one morning. Or was in Jackie that work again? The one never did Jackie, but I like to work. No, so like when you're putting back a name, Holy boy, back in there. Or was in the Cordia to work here, Holy boy. On your more year to wait. Oh, you put him mother goes on. Oh, your man, no, you put you. You put a kid in a more one. Why you more you put you? You put a kid in a more valley, or you put you. And I just on the canal, put ever. You put up another man, not in a more. A gumuka, you were the looter. One way I keep on the wound, or to see a belly. Yo moto se mbagotava alutinja one akuso muguna luwa odammo bodomu akenyi kolya melo nyibe na atulu onde milimu na mmaga gozo obodo tubo kehemu egumu kenyi ya tabanagu obodo mmanwu kunu je obana ni sondu na mwa blozo
nkịtị omigbo ka na-eme na nkịtị onye ka ọnụ mekene gị onye ka onye m onye ka n'okweme eto na ọnụ mekene gị onye ka ọnụ mekene gị okwu ọba aka gị si wee bịa ọba akwụ egwerasị m kene gị onye m onye ka n'alụ oge bụ osi na amị mkpụrụ ọma ihe m onye ka n'alụ ọlọ́sọ jẹ́gbé rẹ̀ sí mú kẹ́mẹ́ èrìyà. kẹ́lẹ́ tó mú mẹ́kẹ́lẹ́ yìí wọ́n má tiẹ̀ wọ́n yẹ mọ́ kẹ́nu lánàá. kẹ́lẹ́ tó mú mẹ́kẹ́lẹ́ yìí wọ́n má tiẹ̀ ọba kú kìí sí wọn kẹ́lẹ́ tó kọ́ wọ́n má tiẹ̀. ọba gùkì sí wọn bíra lọ́nà tútù na mẹ́kẹ́lẹ́ gị nù ọnụ mẹ́kẹ́lẹ́ gị na lụa wọ́n lọ́nà tútù ọgwụ àwọn mmachi ya mgbe na ndị sọnde na gburu ebe ahụ ọkara obere egwu m ka ji nwa bịa wọ́n mú ọba ìtìkú mú sí wọn bí a ní máa mú ọba náà mú ọ̀nà ní sọ̀ndẹ̀ kéde. àìsí ẹsẹ̀ bí lọ́nù mẹ́kẹ́lẹ́ kì í mú wọn nẹ́kẹ́ nọ mẹ́ ẹsẹ̀ bí lọ́pọ̀ wọn mú wọn nà mẹ́kẹ́ mbà lóyún mú lẹ́sẹ̀ bí lọ righteousness wọn mẹ́jọ. eze bi lọ́nù mẹ́kẹ́lẹ́ gị n'onu onye mụ n'eze eze bi lọ mẹ́kẹ́lẹ́ gị n'onu ihe mụ n'eze gị lọ nwanne ke mgbasi nne onwe n'onu anwelu mgbuka isi nwee bịalụ eze bi lọ mẹ́kẹ́lẹ́ gị n'onu ilu ada ka isi nwee bịa righteousness bụ mẹ́jọ egwu mụ ka ji nwee bịalụta ọlọ́sí ndị a ka ndị atụmụ aka gị mmele ndị tọ na-ekene ajesi na-esi omenjọ ezebilo nwanne ahụ mmanwụ pụlapụ ya narịrị obodo nje bụ mgbasi ike gbasie ike ọbalụ n'umekene gị ruru nwanne gị mgba na ọbalụ n'umekene yo ofe ọbala ofu elili ezebilo si mụ kene weye m ọbalị lalụ ọbalị ọnụmekene gị ọbalị nwanne gị mgba na ọbalị ọnụmekene gị oge bụ ọkịka na-eso okwu ọlọ́tí oge bụ ọkịka na-eso okwu ọkịka na-eso okwu ọkịka na-eso okwu ụmụ nwa ọkịka na-eso okwu ọkịka na-eso okwu nwa ahụ webanye omume kele elu anwa mmuchi na-ekwe webanye omume kele elu wayo mefanye na wenye ka gị na-atụ aka gị ọrụ maka isi nwe bịa ọrụzi ụmụ uche ka gị si nwe bịa wayo mefanye na-eme ọrụzi ifeanyị mana ọ na-eme m ọfụma ọrụzi debiri nwanne gị mgbe anya si m kere gị righteousness omenjọ so left eyes gị nwa Joseph na Bernard Sunday kene ego asọ nne
nwa Joseph nwanne m otutu ọnụ meke na-ego ụchụcha egwu m ka ndị nwe bịa ọmọje ka isi nwe n'ọrụ ọtụtụ ọnụ mekene na anyị nọ ka mọbụla abụ obere nlụzọ na ọzọ ice eji na-egwu ekere mmadụ ka juru nwa akọ n'ọba klasik agwọda anyị ga dịka echi na-ejere agwa agwụ ejudo ọnụ mekene gị onye modunu nwa akọ n'ụnụ ejudo ọnụ mekene gị n'udunu ihe modunu n'ọgọnụ ọba klasik na-eze mmanwụ kwụrụgana onye modunu n'elu n'ududu nwa akọ onye modunu ometa na mụ ka gị si nwe bịa onye ya ke na lụje bilizie ebe nwoke ihe na-eji chụ aka gị juru nwa akọ ihe modunu neni juru nwa akọ neni juru nwa akọ neni juru nwa akọ ihe modunu neni juru nwa akọ ihe modunu ejudo ekele ego juru nwa akọ onye modunu na ọma nwụfụla pụka ya na ice ekene ọnụ m ekene gị nụ ekene onye mụ na-ekene gaa na-ekene ọkwa gị mụ nwa akọ papa m eji mee ọrụzi odudu si mụ kene gị egwu m uke m eji m egwu ekene mmadụ ka ekene nụnụ nwa akọ papa m eji mee papa m na chi m na ebe esi nwanne ya nụ alọya ọnụ mekene gị onye m ụlọ ya n'alụ alọya ọnụ mekene gị nwa akọ onye m ụlọ ya n'alụ ọba klasik isi m kene gị lọya nwa akọnụ sola ebube ọrụ jube nwa ka onye si m kene lọya nwa akọnụ ọrụzi ndị akịda atụ aka gị ma bọdị ga dị ka echi na echi ada agwụ agwụ ọrụzi bụ emere ka ekwu okwu ya na so wee chikelu ma ekeleghị nwa Joseph na alụha ejikelu mma ekeleghị nwa Joseph na alụha onye ọma eke eze nwanne m ọka eze ọdụzọkụ onye chiri biko onye aze eluzie mụna n'ugbo ndụ eke elibe agwụ ọdụzi ndị akịda atụ aka gị nne ọdụzi m nyata gị si nwebe ụgwa wejikelu mekele gị nụnụ nwange si mụ kene pụọlụ onye ọma na-epụọlụ okeke nụnụ ikelu si mụ kene ahụ maka na ịbụ onye zuru ka ọ ka na-eme
ọnụ meke na-eyi o ọrọzọ chike na osimuke na akpụ eze ka mbule m eke walaku abọdị ga dị ka chinechi a na-agwa agwụ ọrụ mụrụ ọrịa ka isi dị ụwa ice wegbanụgwọ ma ekeneghị wegbanụgwọ n'ọnụ ma ekeneghị nwasamụnụ okeke benadị sọnne wegbanụgwọ ọnụ ma ekeneghị manụgwọ gbasi ike ọyọmachifu n'ọnụ ma ekeneghị na anụ ahụ ịgbanụgwọ na mma ekene n'enyi ịgbanụgwọ chifu nwanne m ịgbanụgwọ na mma ekene o oji ofifi emụgwọ nwanne m omume ọrịa ka isi nweta ya onye m ịgbanụgwọ n'ume ekene ịgbanụgwọ chifu oji 50 emụgwọ dalụ ọrụzi ndị a ka nke jeli tụwa aka gị ịgbanụgwọ gbasi ike abela adị sọnde ha dị obela adị sọnde ha zewe okwu ahịhịa oze nwokwu eze nwokwu ịnọrịa oyiyo eze nwokwu obela ndị sọnde tụ eze nwokwu omelegba eze nwokwu okwu ịnọrịa eze nwokwu obela ndị sọnde tụ eze nwokwu anyị eze nwokwu ekumekwu ice ọrọjọ mmikpe na-eme na nkịtị ndị ya anya president na-eme na nkịtị ya ọgwụ onye na-agbape na-eme na nkịtị ya mgbalị ime onye na-alụlụ mgbe na-eme na nkịtị nwoke onye na-eme n'ụwa agbado ya ọrọjọ mmikpe na-eme na nkịtị egwu anyị na-eme na nkịtị onye bụ chi na-abụ ọrụ ahụ onye bụ chukwu na nwa Joseph mmekene gịnụ onye bụ chikwu anyị mana dị sọnde na mụ ụlọ ka mmanwụ pụrụ apụ onye ma onye bụ chikwu nwa Joseph na-alụ ọrụ eke data mata na-alụ data mata na-alụ onye bụ chukwu mmekene onye eze ka nke isi bụ ụwa gị kai akachukwu mmekene gị na-alụ ahụ ekene mina akachukwu na ọmụme ekene nwam okeke nụnụ akachukwu okeke nwanne akweze mmanwụ bụ nna akweze na ọmụme ekene eke esteti mmanụ nwamudo ọrịa ka isi nwee ya nana onwe ibe nwanne m na-alụ ahụ ọnụ m ekene biko gbasie ike nana onwe ibe nwanne m na-alụ ahụ ọnụ m ekene mmanụ na nwanne ọba mozisi na-alụ ọlụ ahụ nwoke isi mụ ke na anụkwu nwebe ọgwụ na ọnụ m ekene anụkwu nwebe ọgwụ na nwanne ebe anyị akị ndị ọcha anụkwu ọnụ m ekene egwu m ka ndị nwebe ya wo mmadụ ike mekene wo mmadụ ike na ọnụ m ekene enwelu m kisi ya nwanne eke mgbe
maha na bụrụ madịka jai mmanwụ onye ndị a ka anyị na-apịala egwu onye ndị aba ka anyị ka na-apịala ya ọrụ ozi ndị nje ka anyị na-abụla egwu titi a obodo mmanwụ ana m abịa eme na nkịtị obi bụ ọbanya abịa eme na nkịtị Nigeria banya abịa eme na nkịtị odogodogo onye na-akọfe na-eme na nkịtị onye na-alụ olu mgbe na-eme na nkịtị abịa eme na nkịtị ụmụ Nigeria na-eme na nkịtị abịa eme na nkịtị nwoke onye na-eme n'ụwa agbado ya abịa eme na nkịtị ọ dị nwanne m na sola